ndị be anyị ga-enụ ntị ka m gwa unu nke bụ eziokwu. Otu obodo a mụnara anyị n'ime a na-akpọ Naijiria dị. Anyị sị ka anyị gwa onwe anyị eziokwu, obodo ada aka mma, obodo enwekwana ike ka mma, mana ọzi kedu ife anyị nwabụ ndị Igbo ga-eme. O doro mụ na gaghị n'obodo ada aka kwado ịdị mma. Ọ bụrụ kịta na ife mebiri emebi mana na ife afọ na-adịwanye mma, esi oke ihe obodo n'ofu ụbọchị ọ ga-adị mma ka a na-eme. Mana onye na-agwọ ibi ọ na-eto afọ at the same time ụkwụ a na-aza, ọ na-efọrọ na udo adọrọ otu aka Naijiria dị. Ọ bụ na ọkụ a na-eti mkpu ya na ọkụ dị, asị ngwa ka anyị yabazịa n'ụzọ. Ọ bụ na ụzọ dị, asị ngwa ka anyị yabazịa mmiri. Ọ bụ na mmiri dị, asị ngwa ka anyị yabazịa insekuriti. Ọ bụ na insekuriti dị, asị ka anyị yabazịa, mana ịgbakọchakwa ife niile ifu na enwero nke dị. Mkpu a na-eti kemgbe ụwa ọ ka na-emeruo taa. So kedu ife anyị eme? O si tiri mkpu a na-aga, mmadụ eti unu na afọ ife onyonyo ofe ebe ofu onye ga-achị Naijiria na-esi ya iwu ka ọ bụ nwere ife mekata ka ọ ya dị nwe ofu onye ga-achị Naijiria na-esi. Mana ndị bi na Naijiria bụ ndị ga-editamaya onye ga-achị n'ime mmadụ ịta unu na afọ ife onyonyo ofe ebe. Ndị mmadụ sị na onwere onye Nigerian youth si ka ọ chịa na mmadụ ịta na maachị. Enwere onye Nigerian youth ga-asị na onye ọ ga-acha na mmadụ ịta na maachị. Mana ọ na ịmadụgonu ọ bụrụ ife a na-ekwu ekwu, ọ ike ọ dịkwa ndị mmadụ ime ya. Mmadụ ite na afọ ife onyonyo ụfa, enwere onye Nigerian youth ga-apụta kịta sị na onye dị otu aka fachọ ka ọ chịa ka onye anya na-eche Naijiria. Enwero. So ka ife na akwa niile a na-ebe na mkpu niile a na-eti na akwa na anyị nwa ka o si n'aka. Ma igwe onwe anyị nke bụ eziokwu, anyị nwa ka o si n'aka. Maka mmadụ ete na afọ ife onyonyo fa, enwere ife mee ka ofu onye n'ime va yala echi. Ka ekwenụ ndị ga-alapụ ka onye achị ya ọ ndị youth. Ka ekwenụ onye ga-asị na ọ chọ ka onye bụrụ onye dị otu a ga-achị ọ ndị youth. Bọta ajụjụ chọrọ ịjụ, ndị youth o emenwe? Ndị youth o menwuru ya? Unu ada aza m ajụjụ. Ndị youth Naijiria o menwuru ya? Ọ bụrụ na ị na-anụ ife na-ekwu, ide na ị na-anụ ife na-ekwu, mụ na amasị ife anyị eme peji ahụ. Biko ọ bụrụ na ị na-anụ ife na-ekwu, ide. Ọ bụrụ na ị na-anụ ife na-ekwu, biko dee na ị na-anụ ife na-ekwu. Ị na-anụ ife na-ekwu, biko dee na ị na-anụ ife na-ekwu. Ọ bụrụ na ị na-anụ ife na-ekwu, biko dee na ị na-anụ ife na-ekwu. Ọ bụrụ na ị na-anụ ife na-ekwu, biko detuo. Chinedu ọ gịnị na-emezi peji a? Maka nya nwere eziteru meseji si m na otego m bịadebere online, otego m post mekwara ife, ana m epost ife, ana m abịa online. Amara m ma ọ dị mọọ m gbara peji a nkịtị dị mọọ na-emebi, because ị na-anya ịfụ na udo adọrọzi. The last time m bịara online bụ dị ka mmadụ 5 or 6 nke kịta abụzị so mụ na gị na ọhịa.
amara m ife Facebook Facebook ji eme page at this way enwe m ike ịkọwa gịnị mere Facebook ji eme this mfa na-eme gịnị mere Facebook ji eme this mfa na-eme enwe m ike ịkọwa ife mere Facebook ji eme this mana meji mgbagbu ghara ọga anya na-eme ndị be anyị ọ bụrụ na ị na-anụ olu m biko dee na ị na-anụ ife nne anyị amagbagado Facebook ọsọ wekaba nwe Facebook anyị ama agbara ya ọzọ anyị ga na-emebe ebe oge o si wee dị ọ bụrụ mba ya na-eme kedụ ka m si wee kwu nọ Nigerian youth ka ọ dị n'aka etere Igbo etere ozi ofu onye na mmadụ ịta ya achị next year mana ndị youth ka ọ dịzi n'aka kedu onye fa chọkọ ọchị ya fa ya emenwe ife dị na ya onye ọbụla ndị youth Nigeria si na ọchọ fa chọkọ ọchị ebe a ga-achị mana Nigerian youth oye emenwe ya ebido gwugoro Big Brother Naija ije ebe a ifo kafa ga-esi wee dị serious na Big Brother Naija kịta na-enyo kedu onye nke a ji wee mekwa nka ị na-ajụ onwe gị akwa the same people na-eti mkpu ka ebidozi Big Brother Naija na fe echefuo ife niile fa na-eti nachi ya azụ jekiri were onwe Big Brother dịkwa happy na akụ na-eke onye fa ya vote echi the same people na-abịa na-eti mkpu ịnenecha dia situation ịmara ihe asị kedu ebe anyị ebido ọ Nigerian youth bụ the problem enwe na Nigeria because ọ bụrụ na Nigerian youth na afọ a na-ata na afọ a na-afọsọ Nigerian youth ofu Nigerian youth aka ama ife a ga-eme mana Nigerian youth ike gburu ọ ije na TikTok efu ebe fa juru na-akọ inyo ebidokwa Big Brother Naija kịta fe focus ebe a all these things bụ problem ha na-aya so the question bụ kedu onye ga-achị Nigeria next year who is that kedu onye ga-achị Nigeria next year maka iwu dị ka ọ bụ na ofu onye ga-achị and mara amarụ na onye ọbụla ga-achị na iwu ọbụla onye a tinye na ọ gbasara gị obrugodi na ịnọrọ na be anyị enwe ndị ma nọ n'ụlọ iwu ọbụla onye a ga-etinye iticha mgbu bacha mba ọ na-affect everybody so kedu onye dị ife afọ ga-achị Nigeria next year Bola Ahmed Tinubu president of Nigeria na ọ na-apụta next year Peter Obi former governor of Anambra State ọ na-apụta Atiku former vice president of Nigeria during Obasanjo time ọ na-apụta enwe ike nwegasịa ndị ọzọ mana ndị nke abụgodo ndị mmadụ ịta abụgodo ndị a na-anụ afafa na-apụta so mmadụ ịta kedu onye ga-achị maka onwe dị ife sọkwa mụ na gị mee ka ofu onye n'ime vayala eche mana kedu onye bụ ife nke afọ ga-achị Nigerian youth ka ọ dị n'aka mana ọ na-ewute m na Nigerian youth mba Nigerian youth ka ọ dị n'aka kedu onye nke ga-achị onye ọbụla chi na mmadụ ịta anyị na ebe a ga-esite ụda akwa ị ga-ebe na-esiye site ụdị mkpu ị ga na-eti na-esiye kedu onye ga-achị na-esiye ụmụ Igbo ka onye ọbụla gba nkịtị so ife na-emerụ ya mee ife na-emerụ mee ọ ga-emekwa o asị ka onye ọbụla na-apị ịfụnanya ka ọ na-adị ibe na ịfụnanya afọ na-abụ tata mma agbarịrị mbọ mma agbakwu online n'abalị etere Igbo etere ose mma agba mbọ mbịa online n'abalị
etere Igbo ederose mma agba mbọ ka m bịa online n'abalị mana achọgodi nke unu zagodi m ajụjụ a kedu onye ga-achị next year n'uche nke gị asị gị kwuo kedu onye ọ dị ka onye ga-achị ndị be anyị unu ka m na-achọ ka unu zara m ajụjụ n'uche nke gị kedu onye ọ dị ka onye ga-achị ọ dị gị ka Bola Tinubu na-achịkịta ọhịa kontinu ọ dị ka Peter Obi onye tukwu ebe a ọ dị gị ka Atiku ga-aba ebe a anyị njọkwa unu zam anyị na-emezi vidiyo obodo ofu onye na online anyị na onye akpa nkata obodo ofu onye ka m fụrụ online mụ na ya akpa nkata agara 30 minutes ewee njebe ebe njekọ obodo ofu onye ka m fụrụ online mụ na ya akpa nkata 30 minutes ewee njebe ebe njekọ maka na a na-eji mgbagbu wee ghara ọgụ a ga-eji mgbagbu wee ghara ọgụ ka ha bịa ụmụ Igbo be anyị ụmụ ọma m ji eje mma ebe ọ bụ na o si na wee dị otu a anyị alapịa ife abalị unu na-aghọta otu ọbụla o si na wee dị anyị alapịa ife abalị mma ya letakwa azụ ka na asị na eme ngwa ngwa emeghara ọdachi mana mmadụ ita ma anụ na-emere enu emere ala ofu onye ga-achị Naijiria na-esi ya mana dịka ka m si wee kwu na onye ndị Nigerian youth chọ ka ọchị ya ga-achị gee ntị ka n'ife m kwuru onye ndị Nigerian youth sekretary na fachokwu onwere ofu onye n'ebe a Nigerian youth ga-asị na ọnya ga-achị na maachị Naijiria enwere onye n'ebe a mmadụ ịta Nigerian youth sekretary na ọnya ga-achị Naijiria onye ga-achị Naijiria ọ bụzi ya na onye a chọrọ Naijiria ịma na enwezi ife dịka Naijiria mana Nigerian youth dị busy ekiri Big Brother Naija fa dị busy na ọ na TikTok aka inyo ọnya bụ the problem enwere otu mmadụ ga-ataruo afọ onye ekwesịghị ime aka nri na aka ekpe ya enwe otu ị ga-ataruo afọ n'ụwa inidi ozi mmadụ ime gị ka ị mara ife na-emenụ and m kwetara na otu a Naijiria dị kịta na ya atarugo dị afọ but yet isi ndị mmadụ achọghị ịgwafa ife otu o si wee dị
anyị atalugo dị afọ enough ga kwesị kịta na onye ọbụla bụ onye Naijiria, onye ọbụla amụrụ na Naijiria otu na Naijiria ekwesịghị ịma nke bụ eziokwu. But yet ndị mmadụ ka na afịa na a na-egwu egwu. A ga-atagide afọ a ruo mgbe one ajụ ka na-ajụ ịma mmadụ one na-anwụ na Naijiria kwa ụbọchị ndị nke egburu egbu. Ọ bụ na ndị amị egburo, ndị polisi egbuo. Ọ bụ na ndị polisi egburo, ndị nche egbue. Ọ bụ na ndị nche egburo, ndị ori egbue. Ọ bụ na ndị ori egburo, ndị bandit egbue. Ọ bụ na ndị bandit egburo, dịka enwero side na ejiri egbu ndị mmadụ. Mmadụ nkịtị egbuo mmadụ nkịtị ibi. Maybe a na-azụ ana ma ọ bụ ha na-ebe azụ ụlọ ma ọ na-azụ ma ego ma biznes. Mana ndị mmadụ na-adakwa ụbọchị. Ma ndị ya bara arụ eje ụlọ ọgwụ. Ifekwasị ịdị n'ụlọ ọgwụ adọrọ n'ụlọ ọgwụ fesi otu a wee na-ala mmụọ. A ga-ekwu onye wee lara ibia. A ga-ekwu onye wee lara ibia. Ịgbakọcha ife niile ifu na-eme na iwe jụzi onwe kedụzi otu a ga-esi wee mee ka udo wee chi ya. And ife ọzọ ka mba bụ mmadụ na enwere Chukwu sie n'iwu abịa azọpụta Nigerians. Ọ bụ na Nigeria ga-agwọtọkọ, ndị ga-agwọtọkọ ya bụ Nigerian youth. Ọ bụ na Nigerian youth achọghịzị ka ndị a na-achị, Nigerian youth ka ọ dị n'aka. Mana mbọsị ndị be anyị kweta egwu onwefe eziokwu. Ma na-enwero mmụọ nọ eniwu ya na-achọ onye oyi esevu. Na ọ bụ na isevuru onwe gị, ịta anya bụ ahụfụ. Mgbe na-ajụ next year kedu onye ga-achị Nigeria? Kedu onye ga-achị Nigeria next year? Kedu onye ga-achị Nigeria next year? Anyị nwa ka ọ dị n'aka o. Kedu onye ga-achị Nigeria next year? Unu agbara nkịtị. Kedu onye ga-achị Nigeria next year? Kedu onye dị ife ga-achị Nigeria next year? So Dubai ife mere mara mma bịa nwe ebe m chọrọ ije. Prince nsogbu enwere kịta bụ na Nigerian youth nnọkọta na-ajụ amama Nigerian youth fa na-echekwa eche ka mmadụ sọsọ ife onye ọbụla ma onye ọbụla etukwuru ana na complain mana akụmeji agba nkịtị kịta ebidogo Big Brother Naija Biafra ebe Nigerian youth na-abọbụrụ maka Big Brother Naija na-akọgasị ife na-enwere isi ife Nigerian youth fe engage na datin na-aba mbụ ụfọdụ a na-ekerete enemy for ife na-enwere isi chefuo na-etere igbo etere ose na-esiye na ndapịsị ngachi Nigeria. And marụ na first time ndị gọvanọ ma ndị president nwee ka ọ na-esi adị nọ na second time ka ba na-ekwechiri na-apịawa onye ọbụla azọ gbasaziri ọrụva mana fada eche that one fada eche onye a ma ịbịa na social media ịfụ na ndị na-egwuriri onwefe egwu na social media na aka dị active ndị mmadụ ihe engage karịa ndị na-ekwu kedu ife a ga-eme. Onye bụ nsogbu mgbe m na-acha atụ Buhari eru na adịrị m Tinubu ekwuru m okwu alaba eti Tinubu mba dị m ekwe na ndị eweru Tinubu iwe maka ndị mmadụ ndị mpa mmadụ ndị isi ndị ngwụrọ ya na ụmụaka a ga-amụta echi ya na ụmụaka nọkịta na ọ bụrụ fọ ndị jigo machọd ara m eweru Tinubu iwe because na ndị mmadụ achọrọ igwu onwefe eziokwu si ife ụfọdụ ga-eme ịbịa kpọ Tinubu iyi agadi iwe ka wee ịgbacha ya iyi tukwuru kpana o tinye iwu na-ebekwa akwa so gịnị ya kedu onye ka mma ịkpọ Tinubu iyi enwe ife ọ na-ewepịa na onye na-akpọ oyi ọma na ị na-akpụ ya iyi
ifuru apiki ogwe ikpobi iyi ebi online ikpobi iyi ịgbacha iyi gịnị wee ịgbacha iyi na o meje boro ego na China ma ofu obodo ọ bụrụ ya akwụdo obodo mụ na gaghị na ego niile ọ na-eboro abụrụ ya ga-akwụ ya ọ bụrụ ya ga-akwụ ya dịka ọdọba gị ego ga-abụnụ enwere onye na-aza afịa ọ chọ ka onye adị hapi na ama adị hapi tụrụ uwe emebie ma ọ bụrụ ụwa na-emebi emebi so ka ifegodị na iyi na-agbụ enwere ife ọ na-eme enwe ife ọbụla ego na-egote ọ chọrọ igo na-eko onwe ebe ọbụla a chọrọ ije ọ na-eje ka eme ka gụwa na-ata afụfụ ọ dịghị ka ịkpọ oyi bụ the solution ọ dịghị ka ịba mba bụ the solution next year 2027 mmadụ ga-achị Nigeria anyị etukwurukwa na fodukwa aka tibekwa mkpu onwe ka Tinubu si wee chịcha alituo anda person aligoro anya kwa afa the person anọ anya kwa afa the person anọ anyị na the person egwodobekwu ya the person litukwa onye ọzọ abanye anya kwa afa nka anyị na onye egwodobia and ka efu onye nke ọbụla gbata anụ anyị na-asụ na onye nke akacha njọ mgbe Buhari na-achị agbagoro anyị na-asụ na Buhari dịka na enwere onye jọrọ njọ ruwe ka Buhari na onye abụrụ ebecha Buhari pụọ Tinubu bata ọ dịzịa ndị mmadụ ka mgbe Buhari nọ na-egwu ka a na-egwu fafizie na ọkịta ka a tabara afọ ichefuo na mbọsọ ọbụla Tinubu chịcha Naijiria dịtuo na onye ọzọ ga-adịgorukwa na Tinubu otu a Tinubu na kịta anyị na-eti mkpu na ị ga-afụ na ife ka mma kịta karịa mgbe ahụ maka ifo maka na ọ bụrụ ndị mmadụ na-eme ife kwesịrị na fa ga-eme ọnya bụ nsogbu dị ọ bụrụ ndị mmadụ na-eme gịnị na-eme ife kwesịrị na fa ga-eme so oge ruo na mgbe a ga-agbakọta ọnụ si mba afọ a na-ata ka dị mgbe ọ ga-eme kedu ife a ga-eme ka afọ a mee no ka ekwado ndị ga-eme ya ka ekwanụ ndị ga-eme Nigerian youth achọrọ ịma Nigerian youth na-efe res concern ọ bụrụ dịfa ka a na-agwa o ife na-enwere isi onye ọbụla dị very active a na-agba mba na-eti mkpu mana ọ bụrụzi ya ife nwere isi ama na ife a ka ọ ga-abịa eme afọ a na-ata abụrụ na ọ ga-efu efu mana onwegodinu nke eji aka yet enwe onye chi ịma ndị be anyị emenwuru ife dị ya ka ọ na anyị emenwuru ya ịbịa na soshal midia bịa n'aka ọnụ ma ọ na-akpọ iyi onye bụla na-apịrị ọfụ ka ọ na-ana ibi elu biko ọ bụrụ na ị na-ana ife nnekwu ọ bụrụ na ị na-ana ife nnekwu biko na-apịrị m ịfụnanya ka ọ na-ana ibi elu ị na-ana ife nnekwu biko na-apịrị m ịfụnanya ka ọ na-ana ibi elu biko ị na-anụ ife ndekwu na-apịrị m ịfụnanya ka ọ na-ala ibi elu ife bịanụ bụ ndị be anyị mma arapụ unu mma agba mbọ ka m bịa online n'abalị enyi m ịbịagide online ka mara ma peji ọ ka revive kwa maka enwere ozi dị mba bụ na anyị ezi emechaa